na mma Golden mama nwekwanụ ka na-etenu ka di m wee fụ m n'anya o ka ọ makwa na nwaanyị Anambra ka ọ na-anụ. Auntie, good afternoon. Hey! Bịa ebe a! Gbatara mmiri ka nwa ndị na-agba ọsọ egwukwa n'oge. Ihe m kwuru. Gbawa ọsọ gbata mmiri ka nwa egwukwa n'oge. Gbawa ọsọ ha kwuru. Hey. Chilekene. Ogini di ya. Oh, mmiri. Mwa bụ Golden ka ije wele kọpụ gbatara mmiri. Onye na-eme gị n'isi? Ara na agbadi gị? Chilekene. Oh! Ihe plan na abi. Ntị gị gbata mmiri ka m ya ji kọpụ dị ọcha, kọpụ dị oke gbata mmiri. Iwere ya gbata mmiri. Hey! Lekene nwaanyị Anambra. Afọ na-amụ nwa nwoke. Ọdụkọ na mba. Golden dị ka mụ. Lekere. Ara ndị azụ ụmụaka nwoke. Hey! Hey! Tala ma afụ ngwa bim. Ngwanu, sorry, Madam Golden, come ga change ya. Biko. Ejezi na wo. Bim. Okay. Ala ko kwa dị ebe a. Golden. Afọ na-amụ nwa nwoke. Madam, biko gịnị ka mma m mere gị iji were mmiri kwa ya? Akwa mmadụ ka m na-ajụ ajụjụ, kedu ihe iji were mmiri kwa nwa m? Onye bụ ebe a biko. Kedu nwa onye m fụrụ ebe onwe ya nna m. Afọ na-amụ nwa nwoke. Akwa mmadụ ka m na-ajụ ajụjụ, kedu ihe iji kwa nwa m mmiri? Biko, kpọpụrụ m ekuku a na-enye mkpọtụ, ọ na-agba ụja biko na enwere m efe ekuku a biko. Lee anya ọzọ ọbụla che ka m gwa gị. Na nye m na-agwa gị, ama azọ gị, nzọcha gị, mbụọ gị agha, mbụọ ya, mmiri na-awụsha nga nwa ihe ị ga-eme. Maka chike mụ na gị, opu ya mbụ n'afọ nwa. Ibunu! Opu nwa nwoke mbụ n'afọ. Ibunu! Na-egosi gị na ọzọ bụrụ karịrị obodo niile. Agwakwara m. Iwe ọdịmma amụ ara, ọhịa iwu. Ọdịmma ikwu mfogbu onwe gị amụọ. Anụ ọjị eri, elekwa onwe gị anya na enye gị nkwado gị eziokwu. Enye gị imekwa ihe iri. Iri nwa mkpi ajụ ala, ọhịa iwu, ịdọrọla ike nkwụ. Ịgbọcha gị apụwa. Kpachara anya gị n'ụlọ ahụ. Kpachara anya ịmakwa onye nwo. Ka ịhụ ga-agbanwe gịnị? Bụrụ ambụ mmepere m onwe m. Gịdala ike m. Anụ ọjị eri. Ka m gwakwa gị agwa. Ị nwere ike rie nshi niile ị ga-eri n'ime ụlọ ma elepụrụ gị anya. Mana ihe gbasatara nwa m ada nwaanyị a etikwala egwusa m egwu maka gị nwa njikọ ihe ọkụ ji ntị oge eme. Anụ ọjị eri. Hụ na omekwa gị. Jee baa ịcha pleti gị na mmiri maka na opu nwa nwoke mbụ n'afọ. Ma agba gị ose. Nkịta na-agba ụja adịghị ata fụrụ ka ọ dị. Ihe dị ka na-edite gị sef na mba na-epụ kọndishọn gị. Atụrụ. Ozu nwụrụ anwụ. Ashem emerele gị. Ashem nkịta rachasara gị anya. Ebe gị dọrọ. Ị ga-adọka nga tiri dọta gị ọkwa nga. Nyama ebe a na fụrụ ka ọ dị. Ozu atụrụ. Afọ na-azụ. Na nwa aghọtakwa m nwa na-agbakwa isi akwara nke ntị o nwere ihe mgba gị ka esi alụ ọrụ gbasara ụmụ ya ọrụ ya awọ ihe ya eji nwayọ ịchụọ ya taa igwele nwaanyị nye gap ịmara nwaanyị mara mma ọwụ ụsọ gị na-atụ ya ọ yi eji nwayọ ijiri nwayọ kpalị mana ịbịa chụbakwara ya ọsọ mara na ọ ya abakwara eji nwaanyị were eme ife a onye nwaanyị nara ekele ele otu a nọrị ee kunu tajira na ha aja anyị si ka na ebe aka ebe mmadụ ọrịa agha asị mmadụ ejirila nwoke ọcha daalụ o anyị chọrọ ịbịa na nke gị mana ebe ọ bụla na ya afụgo gị
Biko iwe we na gị. Adịkwa m savior. Ayi the same. Serious. Iziokwu na ịnụgo nwaanyị ọzọ. Oh! Hey, ịma na asị onye ọ na-eme omume na-ebekwa n'obube obube. Nwata nne ya jewara ahịa anya na-atọ ya n'ama ehi na-enweghị ọdụdụ si ya na-achịrị ya ijiji. Ịma ihe mere ya bụ na agbaba ga-agbaru na-agbatụkwa Chineke sị m go and occupy. Agakwana na m emene m occupy. Aga m agbazi nkịta ama m echi. Ọ bụkwa sọ na m nụrụ nwaanyị ọhụrụ. Nwunye m dị ime nwa nwoke. Ugbu a, as I am talking to you, my wife is pregnant of a baby boy. Abra m ya kọ na kick gba ya side kick werezie ya wukpo yom. Ọkara m agwa straight wheel na aka. O buru ya straight wheel na o straight wheel. Tepayo. Ọzọ dị ka ịbịa na ịmago ọbọkọ na na-akụ asịrị mana ya ọka. Ka anyị nwetacha dị asị no nwanne bishop ịnọ. Dogom. Oh, na baby shop ọzọ bụrụ ebe ahụ ka m launchiri myself into. Launchiri kwa nwaanyị bịara bịa ụwa dịrị m ime nwa nwoke. Baby shop kpọkpọ onye m na-alụ Adanne bishop ọzọ bụrụ. Ime ife. Bishop na ọzọ bụrụ Ebube Chukwu ụzọ 1 na ọzọ bụrụ. Ịmakwa mgbe m gara ụlọ shi ebe niile. Ụlọ elu. From main road ebe a kwụsịrị m na-ekwusigo. Launch ya into that straight road. Okay, I'll bishop. Anataka. Bishop atụ elu atụ ala ihe niile ka bishop nụga. Ka bụ identity ya. Ofu onye a na-asụ na belawa ahụ ya. Nwatakịrị gị mbaga. Ụmụnne ya na-enwe oke 10, ụmụ nwaanyị 2. Nke m dọrọ ada bishop. Bishop ọzọ ya ihe mgbe ugbu awụ ọgọ ndị ọzọ ụbọrọ. Ogo bishop. Ogo popo na ị ka ji akpọkwu ya. Ogo ndị ọzọ ụlọ. Ami. Ogo bishop. Tepayo nọ mma. Efe gorole m. Nwunye m kwanụ gị hụ. Oh, Demi. Apụdala. Onye ọbụla hụrụ mgbe tụọ m ọgọ ndị ọzọ bụrụ. Tụọ m ọgọ ndị ọzọ bụrụ. Ogo ndị ọzọ bụrụ. Ami. Ogo ndị ọzọ bụrụ. Ami. Ogo ndị ọzọ bụrụ. Tụkwasa nọ m ya. Ogo ndị ọzọ bụrụ. Awo mi. Ogo ndị ọzọ bụrụ. Awo mi. Ogo bishop. Tepayo. Tepayo. Ogo ndị ọzọ bụrụ. Ogo ndị ọzọ bụrụ. Tepayo. Hey, waka togbolo onwe. Ịhụ na n'otu esiri gbuo onye ibi mma. Ihe niile na-aga otu n'anya ya n'anya ya. Ihe dị mma n'anya ahụ. Kamgbe otu m lakpụrụ ụwa m kwe gị isi. Akwa ịhụ na? Nwa nọ n'afọ na-emegharị otu. M na-aṅa. Ego ọ dị ego. Ihe dị mma dị mma. Chukwu. Yes. O nwere ihe m si ka anyị lekpuo anya ịma dịka omenala Igbo siri dịrị. Achọrọ m ka anyị gaa nchọpụta ka anyị leruo anya mara ebe nwa na-esi abịaga ma o si na-eji anyị abịaga ma ọ wụ nna ya ma ọ wụ nna ma ọ wụ onye ọgbata obi anyị ka anyị mụta si elekwata ya anya maka ndị okenye ma na dị jealous. Achọrọ biko nwụrụkwụ yo ebe oge iji ara ahụ bụ ịmara ụmụ onye nna na agbara m akwụkwọ na chọọchị ịbịa gawa ihe nyocha gawa nchọpụta iwu chọọchị magidere ya mmadụ m enwe otu ọda a ga-esi mee ka ada m na asọ mme gara ka ị ga-agachitere m ka nchọpụta. Ele otu isi ekwu okwu ka ofu ụmụ nwaanyị dị nọ n'ime obodo ị kwesịrị ịma chọọchị wụ na ịgbara akwụkwọ na chọọchị ede nga niile a na-agacha na dibia n'ala ndị chọọchị niile gachi aga onye ga-aga ego ya gara ya nke ego nụ ga-agara m maka arịọkwa chọrọ inye m katkizm arịọ katkizm anyị ejide arịọ otu echiri too katkizm ụda aga ahụ ya
mme ka gị mana amanụ m ha mgbe nwaanyị abụọ nụ gbara bịa ebe niile na-adawa aja aja mana kwa ewurodala baịdị nwere nsogbu nwere ihe o mere ihe ọla na-enwere ka esi eme ya nọ ihe m ga-eme wụ aga m aga na ka onye isi nchụaja jụọ ya lere anyị anya n'ime afa chọpụta ebe nwa si abịa ebe ole o siri bịa nlọpụta m kọọla ya ka ị mara otu isi ahazie ole mara ebe ọ ga-esi abịa nwere ihe a ga-eme ọ bụ ihe na-ekwe eme ihe ndị ọrụ kwasị maka ihe ọjọọ kụwa ọdụ njọ ọdụ njọ ọtọwụlọwa nkwa mara nwe nọ nke ndị apụsịgwụla ịma na nwa ime otu o siri mee nke nwaanyị kwa n'onye Anambra ọ dị possibly ihe Anambra si n'ezi ọnwe ihe a onwedị ihe ọ lee m anya ọ wee isiokwu na ọ dụbụla ime mana ịbịa mana ime ha ọ dị ebe ọ na anyị gaala kwụọ ụgwọ isie gịla ya na-ara ha na-egwute ụmụ egwuregwu nwoke na nwaanyị kwesịrị igwu ọgwụgwụla kenye ka anyị nwe ebule ka anyị nwe obie onye na-abịaghị ụjọ otu nọta ụlọ osiri ugbo ọgwụọla nke gbam ka gị ji mma onye gbagara ihe erie British agbaala German ka họrọ nsogbu ka na-enwe ihe niile ugbu ka obi nobere m mgbe isi m na-eme ihe m sa ọcha aka tiere ọkụkọ mana otu ị gwara m okwu ugbu a okwu eruole m obi n'ala nwaanyị ka ịhụ onye ya tere gara ka mgbe isi nke nye na-abịala chefuo ha niile ekwukwala ihe ọdọ ọ mebi n'ihe ha niile Chineke wee eze obido ibu atụmatụ gị ịtọọla ihe ọwụdachi machi ihe mere n'ugbu ahụ aga m aga gbanwuo enwere nkwa egbule ha m nya m goda ga-esi nkwa m bụpụ ya aja ego ọla m retere n'ụkụta ịchagịrị m egbu oge ka ịzọpụrụ m njem zọpụtara m onye ọwụ ka anyị mara etu esi elezi ya ị ga-aga ilere ya ka a mara onye ebu ihe ka mara onye bịaji ihe mọwụ nna gị nke ọzọ mọwụ nkụlọ mọwụ kere eme isi anyị ka e kwụrụ ka mgbe isi anyị kwụrụ ụbọchị abịa nwa nwoke ezi ụlọ nna m na obi eruo ya nwa nwoke kama ọ ka nwere ha ga-akpọ ya maka nwa na-enwede aha dị eke ya eke Adanne ka ife ya kpọ ihe a ka ife ya kpọ destiny na-eme kịta ihe ọbụmọnụ nyere ego ka ọ gịnị ka ya akpọ ya ke nke ọ bụ na ebe ọbụla ije ị na-amụgharị nwa ebe ọbụla ijere ejego masị na enugo dị n'Owere ịmụgo nwa ebe ahụ kịta anụ mmadụ wee kpọkwa m sị nọ na vileji ebe anụ a ka ịbatakwa ka ife ya akpọkwa na nke a iwe ọkụkọ na-abụ ụmụ owe ebe ọbụla ije enyosa ebe ọbụla ije enyosa ara ikekwa m ihe ahụ ara ikekwa m ya udo nwisi gịnị chere ka ngwa gị ọmụ kere onwe m ọmụ bụ Chineke na-eke nwa Chineke si na m bịa amụwa mpụta na ọbịa amụwa mapụta na ọbịa na-amụchita na m ọfọtụ m ọfọtụ m si n'aka biko ejekwa na saịdị chachachachacha ha ezinụlọ abatago m ebe a ka m ma anụ ebe a ka m ma amụ nwa ebe a be di m abịago m gburi ka igwe iro so o nwere ihe onye ọbụla kwutere nenegodo anya ebe ịbịa ịmakwa ebe isi wee pụta ịmakwa ezinụlọ isi wee pụta nke ị na-achọ imechu anya iru nenegodo anya ka ife ya akpọkwa n'ihe a Adanne ka ife ya akpọkwa n'ihe a Ujunwa ama m ebe nsi esi m ọzọ buru wepụta esi m nze ọzọ bụ wepụta so abịago m ekwe ka m bịa mụọ afọ ma so ụmụ nwoke nọ n'afọ a mmara amụpụta ya so ihe iji wepụta ụwa ka ị bịa mụọ nwa na-abụgharị ụmụ ị chọrọ ịlụ di setụlụ ọdan onye chọrọ ịgwa m inwe ụmụazị ịtọ atọ gị nwa kwesị ịkpọkọta anyị wee duo anyị amụta from you ka ezie ihe na-amụta n'aka gị ebe ọbụla iji emepe ụkwụ ka ihe a ga-akpọ ihe a Shirikino, is na machọrọ ịnụ di. Egwu nwa ka m tara ebe igwu. Because ama m na ịnọchabekwa. O nwekwa ike akpụkwa anyị na fon kịta asa anyị na ịnọ amazi m ebe ị ga-ama m ebe ị ga-anụzi nke a kịta. Kwanyekwara onwe gị ugwu.
ị na-emechu anyị iru. Ị na-emechu anyị iru. Nene m nwa bụ nwanne gị tọ atọ. Hai. Uju, anụgo m ihe kwuru biko. Iwe wela gị. M ga-enebara ya anya. Mmụcha nka. Mma nata m enebara ya anya biko iwe wela gị. Anụgo m ihe kwuru. Ọ kakwa gị mma. Ke maka ndị unu mma anyị kwanụ. Mma anyị na ọfụma. Ama m na onwe wetere m. Ike ife chọga m weta gị. Anyị ya na-eri na ihe ọbụla na abụgo mkpụrụ osisi na nwaanyị dị ime na ka e enyesikwa gị kịta na iburu enye amaghị m onye amaghị m na-ekwu. Nwanne m ji eje mba. Nwanne m ọzọ gburu amaka ekwu onye ezu ha ọzọ gburu amaka echu mmiri agwala nwoke ozu eleghị chịkọta nwaanyị ihe afọ eleghị chịkọta nwaanyị ọra na-agbaghị nwụrụ ka anyị lekwaba agwa gị ọzọ ọbụla agwara gị agwa mgbe ibiri m ga saga m azọghụ pụọ ọgụ ọdịmma amụọra kpacharakwa nne gị were ada nwaanyị sọrọ maka na ihe m na-agwa gị nwudelisi agba ncha were ada nwaanyị sọrọ m anwakwala nwa kpaa ya ka mgbe ọzọ ime ihe m ga-eme gị gaghị like ya ma ọ shie bingo Adagwany or Jesus mee ka m gwa gị ndọsụ gbasị nkịtị maka chi mere ime ihe mụ abụọ ada nze ọzọ bụ gara gị ije ngara gị ije mkpọrọ gị mbara igwe gị gara gị ije mkpọrọ gị mbara igwe ọta just ọta ọta just ọta atụrụ m onye n'anya atụrụ m onye n'anya Nne wepụ obi n'ife na-eme ọkwado ịnụrụ nwunye ọzọ inye na ndụ nsogbu ife ịchọdebe ịma kịta nụwa bụ ọ ga-anọdo ka ọ na ọma anọdo onye ahụ abụrụ nwunye ya ka nche ịgwa gị ndidi ka ị ga-enwedebe ị nwere ana ndidi anwụle ị ga-enwe n'ikpeazụ ngị nwa ga-anọkọta jụba onwe ọ bụzikwa mmụọ dị nwụọ ọ ife ị ga-ajụ onwe ya wepụ obi ịnị ya si ekpele ka ị nwee na-ekpele ya ife nwata nwaanyị anọ na nke ọlịlị ka ọ bịara ọlịlị ka ọ pụtalụ ọ nọsịa ọ ga-ana o nwere ife ome sọ ndidi ka nsị gịnị ka ị ga-enwe o ịnụgo mana ọ ga-adịkwara m izi ọ ga-adịrị m mfe mana aga m agbalị mee ya otu isi kwuo ị ga-agbani onwere mmụọ anọdugo n'ime mmụọ ofe ife na-emenụ ma na ya nwa na anọrọ ọfụma ịghọta rapụ okwu ekpele ka ijidebe na-ekpe na-ayọ Chukwu ka o du ute di gị maka ọ mara ife ọ na-eme ị na-aghọta adịghọrọ m izi mana nsogbu anọ nwere ife ọnụ gaba o Madata yazamo na mechegio Wanya na mechenagio Ezi Chukwu badata yazamo na mechegio Jesus, I'm waiting for you.
Biko, sapụ ihe niile ọfụma, ihe ọfụma ntị ntịrị n'okpuru ya. Saa ya ọfụma ebe ime ya aga eti ya akụkọ ọfụma. Saa ya ọfụma. Akwa ndị a ebe ya mpiti ya na ebe onye. Saa ya egbukwa n'oge bife anwụ ada, ike okwu adịkwa ma ike ụka adịkwa. Leleshe. Ọ dị ime amụ ara. Bịa sara gị pantị. Ịwụsara na akpa ngwọ. Ka nwa odibo gị sara gị. Ama sara gị pantị. Pantị rere eshi popo kakọrị. A na-aga na hije. Pantị nwere friction. Mpara rere. Ọhịa m ga-amụ ịga aka sa. Ndị mmụọ fọrịkwa nha afọ jisekwe ha ga oyi. Asị nwaanyị dị ma na-aga oji. Nsị ma jụọ ọnwụ. Nwaanyị dị ma na-aga oji mgbe m dị ime ada m nwaanyị. Asa m akwa dị m asa. Ị ga-ehulala ose akwa mana ị ga-ehulala lụọ nri ndị mmụọ fọjisekwe gị oyi. Ebukwe ha ga-elu. Akwa gị ị ga-ama adaka n'ọjị ehie. Tọsụ mụ na gị bịara nga ịma nshi na kọpụ. Atara m gị. Ya, Ada. So nwaanyị m nụrụ ọhụrụ, nwaanyị bụ nna m n'afọ. Chịrịla akwa ya, Chika ga-akwa nwunye digoro ime. Chika ga-sị gị taa ya mmiri. Gị gbaga ya ụka. Ikwe ga-asị ya akwa mmiri gị chịrị achịcha ahụ ya asa. O bitara gị mmiri. Maka chike wa musu. Taa mesị ọnụ Chineke akpọkpọ ndị mbụ kwuru ka ndị mbụ sịrị asị ọnụ tewere aka ntị na mapalago ka n'ọnụ. Nwaanyị alụtara bịara bịa meghere m ụzọ. Irigbuli igbe nwa nwoke mbụ. Mmadụ na otu ọrụ ime nwa nwoke n'ugbu a. Ọ rere mgbe a ga-amụ ya. Onwere ihe kwesịrị ịkpasa aka. O nwesịrị ike ịkpa akpa m aka otu ka ọ ga-eguzogide maka asọ ọhụrụ nwa ahụpụ. Ahụ ya esiwara ike maka ọsọ mụ ya ala ahụ ụrụ taa ka ọ mụmara. Ekwesịrị ịpama ya ka akwa paga ya anọ ya bapụtara m nna m. Ka ịgba ya nkịtị. Ya nwunye digo ya ọgụ biko. Sịgụsa anya drọs ya. Drọs ọwa asa. Drọs ọwụ njọ. Drọs nkịtị ya ka mgbe ọ bụla bịa nke ọ mmiri asa ya. Naanị otu kileta ọsịgụsa anya ga-ejo. Atụmego ọ bụrụ ibu gị. Taa mesị ọnụ. Ọsịgụsa gụsa anya drọs ya. Ka ịsam ya. Drọs ọwụnụ ele ihe nọ na drọs wa. Ọkwa otule ntakịrị ya maka ihe ọdọ. Atụrụ iwe buru ibu masị drọs buru ibu. Akpa anya mma buru ibu na ana m asatụkwa asa ya kwechi. Na-asị ya na-eji emekọta ama m ihe m tụga. Ọsịta mesị ọnụ. Mesị ọnụ Chineke akpọgọ ọkụ. Dịkwa anya m agwago. Berekwa ebere n'ụmụlonu. Jikwa nna m nọsọọla m. Nwoke na ilogere m ụwa jọbịa m elogere m ụwa. Tụmetụmetụ aka m gị sị ka ịgba mpenas ka m nwụọ na-amụtaghị nwa ya sị mba. Ya kesị Anambra gaa ọzọ obodo. Ga-ebu egata ịga m nwa nwoke wụsara ka ime afọ ha. Ndị ska na-ekwu oye ahụpụta ya sọlekwa ya na ọ nna m pụtaghị ihe. Aga afọ akwụ oye gba ntagba igbo. Berekwa ebere ebe nwa m nọ. Maka Chineke gị bega ji nwaanyị nọtọla m eze m nwere obi otu ebigbo ogo na ego. Ji abalị bufuo ozu gị n'ịkpa. Kwenu ihe m na-agwa gị kpacharakwa anya gị. Kpacharakwa anya gị bụrụle ka m gwara gị ya. Nonsense. Bebi m. Nwaanyị ga-amụ nwoke. Obinigwe, asị m gị parakwa ule o. Nne nna m reta. Ọ kwụ laikrofon. Kwa ebe m gara aga zọọ ya. Ndị asị m na ọwụ m ebe a na-ere London use. M sị ha nye m ya nke London ma nke nna m Ọmarịcha di m gafe ote a na-akpọ m asasị nna gị ulogoro gụwa asasị nna gị ulogoro gụwa asasị ya kwụwa nna ahụ ọmarịcha fon zie mpalekwe fonu mpa m lele ihe ekwentị ga-eji na-ekwu diwa nwa na-enwe obi aṅụrị ya too much. Ya bụ onye ọbụla na-enwere gị anya ọkụ Chineke kpọọ onye ọwa ọkụ. Onye ọbụla sị na nna m agịda ejiri na ejiri onye ahụ agịda amụ ihe ọma. Gbaga enwere ebe etigere kamera ya tige nga asị nga ka na-ese foto. Ngwa si ka m sete nna m foto ka m sie ya ọpụta ụwa m si ese ihe mgbe ị nọ n'afọ. Aka ngụ mma mba awụnụ ele ihe awụ ichiri bufere m nwatakịrị logere m nna m logere m ụwa ọkwụrụ okwu ọwara na-agbago gwakwa ihe gbasi m na asụsụ pụọ nwere ngozi ị ga-ahụ ego akwụkwọrọ ya bụ ụda mkpọlitere nna m aha nwatakịrị nọ nga na-erugharị n'ihu nwa nwoke gị bịa gebekwo ọwara na-agbago
abịaghị m inye nsogbu m si ejide m ahụ elele m o yiri ọ dị ka ọwa aka m nye m ego m ga m zụrụ ọgwụ aka m na-aka gị nye gị ego gị ga zụrụ ọgwụ aka m ndị mbọ aka m makarakwa otu kọkọgbuole ngụ kọpa gị n'ezinu ọkwa gwara gị to nga nna gị lawa ka ị na-enwedị nne enwedị nna chebe ị ga-apụkwa o nye mefe atụrụkwa m ka nwa nụlọ ngogba ya kpa nọzarị ka gị ihu nna m lụrụ ụwa n'ụwa ya mbọtagara ahụ taba na ahụta ụmụ nwaanyị ọjọọ egbuo ya ya nwụfuo ya bịa hụ ụda ya kpọ nwaanyị ọjọọ ihu ọkwa ihe mere o ji chọrọ isi n'ime ga-apụta ya agaga Anambra sọwa Anambra ka ya ga-esi elo m ụwa nwatakịrị bịa nga wee ga erugharị mgbe ọla mkpụrụ ya ka ya aza ya wụ nna bịa gị imeghe ụzọ kamgbe nna m jiri baga n'ime afọ nwunye m ụzọ m niile emeghele gị bụrụ ọrịa bịa ịrịa gbu m maka chukwu m ebupụta gị n'ozu nga kparịa m ahụ sikwe nga apụọ ego anọdụ arịa ndị waziri gị n'osu ga amụrụ na nwa nwoke ga nakwuru ha ga anye gị ego gị zụrụ ọrịa yaba ebe ọla ọrịa gafere gị buru nọnja n'ime m ọwa ọrịa ka ị pụtara ụwa ya nna mpa ewuli iwe biko nna m ukwu ebe ọsọ onye ebu ọrịa bịa n'akụkụ wara na-agba onye ndụ mmụọ fọrọkwa onye ọbụ ọrịa bịa n'akụkụ ọsọ onye bụ ọrịa bụrụ pụọ mpa m sị gị pụọ pụda bifo mpa m ewe iwe nna m enwere nwa ara m zụla gị hụ nga ọha n'ibu ụmụ emebeda m ya azala ote machi gị mụọ gị ji aha bigbuole m nna kama ị ga-akụgbukwenye ya nda. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.